I am the mask native doctor. Asị m ka m tinye ọnụ n'issue akwa ọkụkọ tiwara akị. Ihe m ji kpuru mask a kpuchie ihu m awụghụ na m na-atụ ụjọ akwa ọkụkọ tiwara akị. Ana m atụ ya ụjọ? Ụwa mara na na-enwe nga ọkwara. Ụwa mara na na-enwe ihe ọwụ. Onye na-enweghị ike ime disappear mgbe ụmụ guys bịara buru ya. O nweghị ike inye ha azịza, ha azawara ya ezi, ma onye chee ha mma, ha asụwara ya field, ma ọ ha azawara ya ugbulu. Enweghị ihe o nwere ike command ha emenwe ruo mgbe ọ ga-ebi atọ ha n'agwụ. Ha ehebulie ya, ebere akwa ruo n'ime ọzọ ebe ọ gara gbuo ego. Ana m atụ ya ụjọ? Sị gị na ihe m kwekpuru mask a n'ihu wụ ọwụ ọdịnala mụ, omenala kemụ. Awụ mask native doctor, ọwụ ma omenala a na-ahụ ihu m anya, ihe ị ga na-anụ olu m. Aga m na-enyekwa n'ọnụ enye ndị mmadụ ihe ha chọrọ site na ịgwa ha okwu ọnụ na inye ha nduzi. Ee, ihe ọzọ m kwekpuru ya n'ihu, dịka m ji gwa na ọwụ omenala m, wụ asọgide ndị ochie anya, ekpuru nkata n'isi gwa ha ụka. Ochie ọ na-awa asọgide eze anya, ekpuru nkata n'isi gwa ha ụka. Ugbu a enwezi onye soga ndị eze anya. Ihe asọgazi anya na ndị ochi asọgịta ndị ochie anya, ekpuru nkata n'isi gwa ha ụka. Ọkwa maka ndị ochie a, especially ndị ahụ na ọrụ dibịa kwụ, ndị m kwekpuru ihe a, anyị aga na-asụ ha anya mgbe ọbụla. Kama anyị ga-asụwa ha anya anya pịa, anyị kpuru mask n'ihu gwa ha tụọ ọrịa ha. Ya wụrụ na akwa ọkụkọ m kwuo ihe m kwuge na ihe m ga-ekwu na-awute ya, command ebe ahụ ọ na-awa ọchịga m na ya eme abarakata abara ya ma evudu ọ na-eme mee ka ihe ekpulie elu ka ọ hụ ihu m, ụwa hụrụkwa ihu m. Ya ga-emelikwana ya. O jighị paracetamol ma ọ Fensic ma ọ bụ APC. So ndị Igbo, geenụ m ntị n'olu ka m gbaa akwa ọkụkọ n'anwụ na ndị otu ya, ka m gbaa ha n'anwụ. Akwa ikiri ndị mmụọ eche ntị, akwa ọkụkọ tiwara akị ntọọ. I am a mask native doctor, one of the five mask native doctors of Igbo land. Akwa ọkụkọ, ịma na ị gaghị school, ịma ihe mask. Mask wụ ndị kpuchiri ihu a na-ana ahụ ihu ha anya. Ee, otu assignment m ga-enye gị tupu m mechaa ihe: biko, ebe ị na-agwọ ọgwụ, nọrọ ebe ahụ ị nọ ugbu, kpughepụ m ihe mkpu n'ihu ka ụwa hụrụ ihu m. Apart from that, ị ga-ahụ ihu m, ụwa ga-ahụkwa n'ihu m. Anyị dị mmadụ 5 wụ mask native doctors n'Igbo land. Imo Steeti nwere otu onye, Anambra enwe otu onye, Enugu enwe otu onye, Ebonyi enwe otu onye, Abia Steeti enwekwe otu onye. Ya mee anyị dị mmadụ 5 wụ mask native doctors n'Igbo land. Ele ihe wụ ọrụ anyị? Ọrụ anyị wụ anyị sị anyị ga na-abụ ndị native doctor, ndị shanshan shanshan native doctor. Anyị ga na-abụ n'otele, anyị ga na-agba ọnụ ike n'anwụ. Anyị ga-ebido ebe ị nọ. Akwa ọkụkọ tiwara akị, akwa Chukwu Okike abịa ma emebọọla gị ihe ọjọọ niile ị na-eme n'ala Igbo. Eme gị ya dị ka gara ndị pastọ na ndị chọọchị lụga nwee ndị gara ọ dị gos ka gara ha lụga. Akwa ọkụkọ tiwara akị, ee, ị na-agwọ ntụfụrụ, agwọ ihe a na-ana agwọ agwọ, power pass power, PPP. Ndị power ke ha aka ke ha abịanụ buru ṅụ ha buru ṅụ ka ike block tinye na moto gị da gbim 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 ka taya 911 ekechie ha anya buru pụwa. Au, ka Chineke nabata mkpụrụ obi mmadụ abụọ agbagburu agbagbu na nke gị na ndokwa. Akwa ọkụkọ tiwara akị, isi a na-eme ka ga-eme ụmụ okorobịa ndị gworola, ndị shirila oke ite na-awa ọkụ, ha bịa ha buru gị. Ị nara ha na ha 33 million, mmadụ 10 ishere ha oke ite ọwa ọkụ, ha bịa buru nụ 33 million gị iri ga-akwụ 30 million. Ndị mmadụ sị pụtala ekele Chineke ekwe agwakwa akwa ahụ. Ndị ọha na eze si kwụrụ 30 million iji belu onwe na-awụghị mmadụ abụọ tụburu ndụ ha na nke gị. Akwa ọkụkọ tiwara akị, ee, my grandfather wụ onye dibịa, mpa nkwụ onye dibịa. Echetara m mgbe my grandfather Na-agwọ ọgwụ dibịa ya. Ndị polisi na ndị army combined team bịara n'ụlọ anyị ịbịa ihe buru my grandfather. Ama m onye tụrụ allegation, ama m ihe o mere. Ha bịa n'ihe buru n'abalị like that, ma etu ahụ eji ji n'abalị bịa na nke gị. My grandfather wu dibịa were azịza kpaa mmadụ 5 ndị polisi na ndị army n'aka ha, ewere zawara compound n'abalị. Azagidere compound chi ihu, zagide compound ya akọ 12 ehihie, zagide compound ya akọ 4 before ọga ha ndị sendịrị ha abịa bịa yoo biko. Ha wetara ebele na abụ aṅa asha. Ama m makwa ihe wa abụ aṅa asha. Otu ebele na abụ aṅa asha eji tọọ ha n'agwụ agwụ okotiwara akị. Ị na-agwoli n'ụdịrị ọgwụ a, ijighị paracetamol nwafọ Kefensik. Ụmụ okorobịa ndị chere na enwe ihe nụnwụ n'ahụ chọpụtazie ese enwe ihe eche ha bịa ihe bulie ṅụ ka block ta ịṅụ na moto.